Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde abalị 12 n'ime ọnwa Disemba afọ 2022 ma bụrụkwa ahịa Orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Olu na-ada ụda na mba Afrịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ọkpa egbe akpaala mkpamkpa na steeti Imo na Enugu n'ihi ọkwa onye apụlezi nke nwa amadi Simon Ekpa kwupụtara na mpaghara South East na mkpụrụ ụbọchị 5 na Sọnde gara aga ka a gbagburu opekampe ndị uwe ojii mmadụ 3 tinyekwara otu nwaanyị dị ime nakwa mmadụ 8 ndị ọzọ. A gbakwara otu ụgbọala ndị uwe ojii ọkụ tinyekwara ime ahịa nakwa ụlọ ahịa ma bibikwa ngwa ahịa ndị mmadụ dị iche iche. Na steeti Imo, ndị ọkpa egbe a zọchiri na Nworu ubi nke dị na kansụl mba 9 na steeti Imo bụ ebe ha nọrọ gbagbuo otu nwa amadi onye aha ya bụ Prince Iheme bụ nwanne nwoke otu onye na-eme ihe ejije omenka ama bụ Osita Iheme. Ozi anyị nwetara kọwara sio na Prince Iheme nọrọ n'ụgbọala wee na-eme njem ya na onye kọmishọna na-ahụ maka ngwa akụnụba ndị si n'ala bụ Martin Eke. N'oge ndị ọkpa egbe wakporo ha ma gbagbuo ya, ha gakwara n'ihu were mma gbukasịa onye kọmishọna ahụ niile. Ha gbagbukwara otu onye uwe ojii na 7up Junction dị n'Ọjị. Ozi anyị nwetara kọwara sio na ndị a na-emejupụta ọkwa onye apụlezi gakwara n'ihu kpamkpamkpa n'okporo ụzọ awara siri Owerri gawa Ọkigwe bụ ebe ha gbagburu mmadụ 4. Ha tọkwara mmadụ 2 bụ ndị ụmụafọ mba ndị ọzọ bụ ndị na-elekọta ọrụ ngo n'okporo ụzọ ahụ siri Owerri gawa Ọkigwe nke a na-arụzigharị ugbu a. Ozi anyị nwetara kọwara sio na ndị atọrọ ndị a bụ ndị tinyere isi na mpaghara ime obodo Ụmụnnachi nke dị na kansụl isi ala mba 4 na steeti Imo, ma ha gakwara n'ihu gbaa ndị na-eche mmadụ 2 ndị a bụ ndị na-elekọta ya bụ ọrụ ngo nche. O dochabeghị anya ma ndị a ha gbara egbe a ma ha nwụrụ anwụ, mana ozi ọzọ anyị nwetara site na mpaghara njikọ ụzọ Ụmụna nke dị na kansụl Ọlụ ka ndị ọkpa egbe a gbagbukwara mmadụ 2 ndị ọzọ. Ozi anyị nwetara kọwara sio na ha zọchiri na mgbidi nke dị na kansụl Oru East bụ ebe ha gbara egbe aghara chụsasịa ndị na-ere ahịa na mpaghara ahụ, mana ekpo zuru n'etiti ha na ndị uwe ojii, ebe ndị ọkpa egbe a riri mbọmbọ dịka ụfọdụ n'ime ha nwetara mmerụ ahụ. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sio na ha wakporo ime obodo mgbidi n'ụbọchị Fraịde wee mebisia ngwa ahịa ndị mmadụ, mana mgbe ha na ndị uwe ojii kwarịtara mgbọ ka ọtụtụ n'ime ha buru mgbọ wee rie mbọmbọ. Ka o sila dị, otu onye uwe ojii mere ka anyị matasio na mgbe ha zọchiri na mpaghara Ọkigwe na ebe ahụ bụzi ebe ndị ekperima na-eyi ndụ egwu. Na steeti Enugu, ndị a na-emejupụta ọkwa onye apụlezi chụsasịrị ndị na-azụ ahịa n'ahịa ọhụrụ dị n'Enugu ma gbakwa otu ụgbọala ndị uwe ojii ọkụ bụ ụgbọala Hilux na-acha ọcha n'ahịa dị n'akụkụ ụlọ ọgwụ Koleri dị na Enugu. Dịka ndị hụrụ mgbe nke a mere sịrị na ndị ekperima bụ ndị ruru mmadụ 10 n'ọnụọgụgụ zọchiri n'elekere anya 6 nke ụtụtụ wee gbaa egbe aghara iji menye ndị mmadụ ụjọ. Ndị mmadụ bụ ndị mara ụzọ gaa ahịa n'isi ụtụtụ ahụ bụkwa ndị riri mbọmbọ. Ozi anyị nwetara kọwara sio na otu nwaanyị dị ime bụ onye gbakpuru n'otu ụlọ ahịa ịga zọrọ isi onwe ya ka mgbọ gara n'ebe ahụ wee tụgbuo. Ka o sila dị, eburu ha gawa n'ụlọ ọgwụ, mana agbanyeghị nke a, ndị mmadụ agakwala n'ihu wee na-atụ mgbere ha ma na-agakwara ihe ndị dịrị ha n'agbanyeghị iyi ndụ egwu nke ndị ọkpa egbe a na mkpamkpa niile a ha na-akpa iji menye ndị mmadụ ụjọ ka ha nọrọ n'ụlọ. Ka o sila dị, na steeti Imo ka ụlọ ahịa dị iche iche mepere tinyekwara ụlọ akwụkwọ dịka mahadum steeti Imo nakwa ụlọ akwụkwọ ndị ọzọ. Ndị mmadụ akpọnye n'ime ya bụ ọkwa onye apụlezi, mana ụfọdụ ụlọ akụ bụ nnọọ ndị mechiri emechi n'ihi ụjọ mwakpo. Ndị ekperima atụọla ogbunigwe n'ụlọ ọrụ na-ahụ maka ịhazi ntụliaka elu na Naịjirịa ngalaba nke steeti Imo bụ INEC bụ nke dị n'okporo ụzọ awara siri Owerri gawa Port Harcourt. Ozi anyị nwetara kọwara sio na ya bụ njinji jiri n'isi ụtụtụ tata bụ Mọnde dịka ndị ekperima zọchiri were ogbunigwe wee tụọ na ya bụ mgbidi ụlọ ma mebikwa ụfọdụ ụlọ ọrụ tinyekwara ụgbọala ndị nọ na ya bụ ogige ụlọ ọrụ. Ozi anyị nwetara kọwara
kwuputasio na ndị uwe ojii bụ ndị na-eche nche na mpaghara ahụ na ndị ọkpa egbe a kwarịtara mgbọ dị egwu ebe ha gbagburu mmadụ 3 n'ime ndị ọkpa egbe a. Ọ bụ ọnụ na-ekwuchitere ụlọọrụ INEC ngalaba nke steeti Imo bụ dọkịnta Chinenye Chijioke Suji kwupụtara njinji a jirinụ. Otu jikọtara ndị ọkaiwu n'ala Igbo bụ nke akpọkwasịrị Igbo Lawyers Association ILA akụsuola gọọmenti etiti n'ihi ịga n'ihu n'ịkpọchibido onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu dịka ha sịrị na nke a bụ nnọọ mmegide ụkpụrụ ọchịchị ọhakarasị tinyekwara ụkpụrụ iwu. Onye isi oche otu a bụ Chief Chuks Muoma San gwara ndị nta akụkọ si n'ụdị agwa nke onye isi ala Muhammadu Buhari na-akpa nakwa onye nnukwu atọni jeneral ya bụ Abubakar Malami n'okwu a bụ nnọọ nke jọkara udele na njọ ma bụrụkwa oke mkpọrọmasị. Onye nnukwu ọkaiwu a sịrị na okwu a metụtara Kanu egosila na ngalaba isi ọchịchị gọọmenti enweghị nkwanye ùgwù nye ngalaba ụlọikpe bụkwa nke dị n'okpuru ọchịchị Buhari. Ọ sịrị na Naịjirịa onweghị ihe dịka ime ihe n'okpuru iwu ebe ọ bụkwa na ngalaba isi ọchịchị na-emegide ngalaba omeiwu nakwa ndị ọkaikpe. Ọ gara n'ihu kwuo sị na gọọmenti kwesịrị irube isi na nchaba ikpe ahụ nke ekwupụtara Kanu dịka onye ikpe na-amaghị ma nyekwa iwu ka atọhapụ ya kama na ndị nọ n'ọkwa ọchịchị na-egosipụta onwe ha dịka ha karịrị iwu. Ọ gara n'ihu kwuo sị na gọọmenti agaala n'ihu na-emetọ iwu tinyekwara ugwu ruru Kanu na-eleghị anya n'azụ wee kwuo sị na ụlọikpe na-arụ ọrụ ha mana anaghị erube isi na ya bụrụkwa nke gosiri na onweghị ịdị nhatanha n'etiti ngalaba ikpe nakwa ngalaba isi ọchịchị. Muoma gara n'ihu kwupụtasio na Kanu emeghị arụ ọbụla ebe ọ bụkwa na ọ na-achọ nnwere onwe bụrụkwa nke nọ n'okpuru iwu Naịjirịa nakwa na mba ụwa mana gọọmenti ekwupụtala ya dịka onye na-eyi ndụ egwu ebe ha makwara na ihe ọ na-achọ bụ ihe ziri ezi. Ọ gara n'ihu kwuo sị na ndị ọkpa egbe achịnna ma bụ ndị mba ụwa dị iche iche ekwupụtara dịka ndị na-eyi ndụ egwu agaala n'ihu na-akpa arụ na Naịjirịa mana onweghị ka gọọmenti kwupụta ha dịka ndị na-eyi ndụ egwu ebe ọ bụkwa na ha bụ ndị na-emebi ọrụ ubi ndị mmadụ akwasị ụmụ nwaanyị iko n'ike ma na-egbukwa ndị aka ha dị ọcha n'ime ime obodo kama na ha atụgharịala lee otu na-achọ nnwere onwe wee kwupụta ha dịka otu na-eyi ndụ egwu ma kọwaa nke a dịka ihe jọkara udele na njọ. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Olu na-ada ụda na mba Afrịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Anyị jikwa ohere a na-akpọku ọhaneze ka ha were ohere a kwado akụkọ ụwa anyị ruo 1 ọnwa site n'ịgbasa ozi gbasara ngwaahịa ha maọbụ aka ọrụ ha maọbụ mmemme ọbụla ị na-eme maọbụkwanụ ihe ọbụla ị ga-achọ ka ọhaneze mara maka ya. Naanị kpọtụrụ anyị n'akara ekwentị a bụ +12408312515 maọbụ zitere anyị ozi n'akara nzirịta ozi WhatsApp ma site otu a mee ka ọhaneze mara ihe ị na-eme. Onye na n'oli ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB ekwuolesio na onwekweghị mgbe ha nyere iwu ka ndị otu nchekwa ha bụ Eastern Security Network ESN kụsasịa ntuliaka elu na Naịjirịa nke afọ 2023. IPOB kwuru nke a dịka o boro gọọmenti etiti ebubo sio na ọ na-arụgide otu mba ụwa dị iche iche ka ha megide ndị otu ha. IPOB sịrị na gọọmenti Naịjirịa gaala kwụọ otu na-enyocha mpụ na mba Amerịka ụgwọ ka ha na-ekwupụta okwu ụgha megide ndị otu ha. Ọ gara n'ihu kpọpụta otu ndị a dịka National Democratic Institute nakwa International Republican Institute bụkwa ndị gọọmenti Naịjirịa na-akwụ ụgwọ ma na-arụgide ha ka ha na-ekwupụta okwu ụgha ebe ọ sịrị na ha kwesịrị ịma na ọ bụ gọọmenti Naịjirịa bụ ndị aka ha dị n'ọnọdụ enweghị nchekwa na-ahụta na mpaghara South East. Ọ gara n'ihu kwupụta sio na ọ bụ ihe jọkara udele na njọ na otu abụọ ndị a na-eme onwe ha ihe akaja site n'inyere gọọmenti Naịjirịa aka n'itechu IPOB ihu. O kwupụtara sio na ha esepụla ụkwụ n'aka n'ihe gbasara ntuliaka elu Naịjirịa n'afọ 2023 ma kwuo sị na ha ga-anọgidekwa n'ọnọdụ ahụ n'ihi na o nweghị mgbe ọ bụ mkpebi ha ịkọsasị ya bụ ntuliaka elu kama na ha maara anụ ha na-achọ bụkwa ihe ha na-achụsi ike. Ya mere ọ kpọkuru otu ndị a nọ na mba Amerịka ka ha wepụta ihe akaebe nke na-egosi na IPOB kwuru okwu maọbụ nye ntụziaka ka akụsasịa ntuliaka elu Naịjirịa maọbụkwanụ gosi ihe akaebe nke ziri nke a.
Mmadụ 6 alaala mmụọ dịka ndị ekperima wakporo otu ụlọ ahịa dị n'ime obodo Kurutu nke dị n'ọchịchị kansụl Kachia na steeti Kaduna. Ozi anyị nwetara mere ka anyị matasịo na ndị ekperima merụkwara ọtụtụ n'ime ha ahụ bụ ndị nọ n'ụlọ ọgwụ ugbu a na-anara ọgwụgwọ. O dochabeghị anya ka ya bụ njinji si wee jie, mana ozi rutere anyị aka kwupụtara sio na ndị ekperima zọchiri n'ime ahịa Kuturu n'ụbọchị n'ehihie Fraịde bụ abalị 9 nke ọnwa Disemba. Ndị bi n'ime obodo ahụ bụ ndị kwupụtara nke a sịrị na ozu ndị a egburu egbu bụ nke eliri n'ụbọchị Satọde bụ abalị 10 nke ọnwa Disemba. Emekwere ka anyị mara na ha tọrọ imirikiti imi ndị mmadụ n'oge ha bịara ya bụ mwakpo. Ọ bụ otu nwa amadi bụ Brimot Gombia bụ onye mere ka anyị mata nke a, dịka ọ sịrị na mmadụ 3 n'ime ndị ezinụlọ ha so na ndị a egburu egbu. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ Republic of Biafra Government in Exile Radio and TV dị na Washington DC nke mba Amerịka. Olu na-ada ụda na mba Afrịka. Ọ bụkwa ndị otu American Biafran Veterans Network ABVet kwadoro akụkọ ụwa nke taa. Ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịanụ.